Igbo bụ Igbo ekeleme m unu n'ọka bụ mụ chief doctor ọzọ iberibe agabakpo oge nọ eji ọrụ n'onye m na-ekwoke bụ Otika Nwoka n'ọbara nọọsụ m gwani ya ụmụ ụwa gwani ya ndị iro gwani ọha na eze n'ukwu na ibe na ya bụ Otika Nwoka n'ọbara na-ebe me ya ibe gịnị be m gara echi eke ọka n'ihe beribe ga nọ ma na-eso n'onye ke na onye na-aga ebe ya bụ Otika nọ gachọrọ ogbo onwe ma ọ natala chukwu te mmadụ ọgụ ebeme ya bụ Otika ibe ya bụ na-aga na ebe a nọ ọzọ ihe beribe ga nọ ma na-eso adịghị ine na amadan ije ebe ọka ma bara maje anamanụ ana na-asa onwe ezeja ajibo ọnọniwo agịyo eke bụ n'ọgba maje udubi n'ọkọchọ lekado nọ na-nsọ nwa ajibo amanuhe Otika Nwoka n'ọbara onye ke ndị mebe megi ibe ekwe ọnọgwụ ebe megi ibe ba alụnugbe ebe megi ibe ọka n'ọbara bere gị ibe onye ke na-aga na-ego na-achọ ọnwụ onye na-aga na-ego na-achọ ọnwụ ai inyome ya bụ na ọdụgo oyo ekwe ọnọgwụ ebe ebe ndụ gana n'ihu nwezema gana n'ihu nwezema anamanuhe Otika si m kelemeni ezigbo ogolimara obi die ya bụ nwaanyị ya na-ala ya nọ na-ebe nọọsụ m na ya bụ nwaanyị na-abịrị ya dịka aleta ndị mmadụ chukwu eberi onye ka onye agala na mụ kelemeni ife anyị webeja ya bụ onye kedike chudi ọgwụ mgbe a bịara n'ala Okwute ife anyị webeja bụ nwaanyị mmadụ obi ebe alata n'ala Okwute bụ Otika si m yọọ ya mụ kelemeni ya ezeja ọsịmụ kelemeni echijoke nwe nwe gashi ndị ọkọ bịara agwọla onwe ntụfọ mụ kelemeni echijoke fiji nwe nwe gashi ọkọ bịa bọ aka na-agụ ọta agwụ imo chijoke anya na mụmagụkpọ na ujere n'ụmasa ya igwa jenye kelemeni ọnọdụ ugo adịghị adị egbe yo masa ya igwa maja ọdụ ọdọ ya bụ ọchị ma abụghị kwa nwezema ọnọdịwo Otika bụ ọnọdịwo nweze o nwoke ọbịa na-abụọ n'onwe ọbịa na-ekechi n'onwe kpara akpọ o jiri ọbịa ya bụ kemukemu lawala ne ha Otika na-agwa egwu ishowere ya fụchi onwe ya ọka n'ọbara eka na-arụ ulelu na-ede ọkpụbara ulelu onye ke na onye zere ndụ adịghị ine na amadan ugudele mana ojege ma ọgọ ma jee Otika rụrụ ụzọ dị n'obodo ha sọ onye keta onye gara n'ụzọ ọka n'ọbara Otika na-eje n'ụlọ ọgwụ kpụchara ndị niile elu aji n'ụlọ ọgwụ ụgwọ ụlọ ọgwụ na-elara na-enweghị nsogbu ma ọ gụrụ na ndị ma bere ibe unu ga-ere chimụrụ n'onye Otika na-eme Otika go mashin nke ụmụ bọyị se gba ọkara ị na-anala $1 nwoke n'ọbara na mekele gị he Otika na-agbafu m isi ego na onye nwere akpụrụ ụgwọ Otika rịgboro ụlọ elu si onye kede onye mgbe ọchịchị ekere mechi ejikwu bịara na hotelu ebe ego gapụrụ ụgwọ hotel nọ maka ndị ji arụ ụlọ ọka n'ọbara o onye ke majọrọ ala na-agba n'ogo orobo anyị ma ekpọrọ bụ na-emere n'ugo ọka n'ọbara elelo na-agbaza ọzọgbazachi ugbo jebịa na ekpọrọ mebụl echi ike ma anaghị alị abụ sọ ọsụmụ jerele ka alimu fọ kwuji n'ọgbaba ụkelemeni okpu nweze okpu mgbure na afụ n'ihe adị mma chibu ọdụdọ ọ na-eri n'igbo nweze ma ọsụmụ jere alimu fọ kwuji n'ọgbaba jenye kelemeni okpu nweze nwe ụgwọ anyị eka na azera na alimufu onye ke okelemeni ụzọ ka bụ Igbo ụzọ aka na-ejigo n'elu Otika na-ekulu niile eka na-agwa ọgwụ n'elu wezikọba anya do anya ujere nwa beje eze
maje na-egbodo baya egwu onye oso na ya ukelemenie nnukwu ọnya osi ero otika na-ekele gị osi ero odogwu na Lagos line Enugu okwurute ụlọ otika si m were ga ekele ijide ka iji osisi na mma ego maje anya na ọba akụziwekene ọdụ na ahụ akụziwekene ọdụ na ọrụ ọsịmụ kelemenie mmadụ dịka ego demengwa shwata ma ọzọ ọsụzọ m onye jugbo mejijikwa onye be anyị na-ekwudo okwu ya onye be anyị na-ekwu okwu ya dị Ọkaka Enterprises Nigeria Limited Ọkaka otika na-ekele ego kananiwo nweze kananiwo agababa anaghị agwa onye tọga na-ekiri o anaghị agwa onye tọga na-ekiri o nweze ma nweze ọsụmụ kelemeni okoyi ya Chijioke Rock Mass igoro ọnụchabede anya ọrụ otekara bụ ma na-egburu na ihe beribe ga nọ n'iwo ndị nya ịla anyị na-eke ha na-ebechi emehie na-enye achụwa nchụchụ na-egbo onwe na-agwa na ọbụ mgbataghị mgbachi igbo onwego agịghị nkịta na-achụ ngwere na-ekwuchi n'ụhọ dịka nwaka na gbara onye nke ma CJ Rock Mass ekara je awele n'ijekọ ọnụcha chọrọ rọkụ ekara efe anyị eji ọnụcha doma nwa igoro ọnụcha bede ma je ojenụla gị ka dị n'ogo yo ọ nọ n'iwo nweze ma agịghị ihe beribe dị n'iwo ekwa n'ọgwụ na-emenu gị ma ọsụmụ kelemeni umelugwe sike n'ụmụ ọka nọba n'ụmụ Igbo Nsụka nnụnụ n'obodo oyibo ndị ile ya na-eme n'ọgwụ ya na n'ọrụ otikasị mụ kilemu ọsụrụ atụla egwu n'ọgwụ ya asụrụ mechukwa bịa ma asụrụ ma lete nwere ọcha asụrụ ọsụrụ atụla egwu n'egwara ga-atụ ya bụ ehọ ga-ebu ụzọ ya bụ ọ bụ niile ejebe otike ma ọgwụ ga-atụla egwu n'otika asụrụ eme ọsụrụ n'ọgwụ usoro anya leka ọ nọ n'iwo nweze ma ọkụ n'iwo agịghị otika nwaka na gbara onye ke oje gbojele ma mkpọlale mma otika bụ onyere ma ọ bụ lekele ọbịa o na ma ọbịa ji anwa anwụdo dai ịnyọnụ aja egbu ọbịa na onye na-ọzọ anwụ ọbịbụ n'ọbịa laka ọbịa ma nụnụnụ ga na ala ekpọtọmọge nene ekebu n'ọgba ọtụrụ ụkwụ ụwa na ọka ga wechie tais n'ebe me ya bụ otika ibe ma ọ na-agba metụrụ ọ nọ n'iwo otika bụ ọka na ọbara o ọzọwezọta na-ekele ego otika bụ oke ọbịa anyị nwere n'ala Igbo Nsụka ọbịa na-ememe ogbenye ụwa